Chineke mo edema. Onye na-abịa ọzọ edema. Onye na-asa njọ edema o. Edema n'ezie edema. Ikuku ama n'ọnya edema. Mmụọ na-egbu mmụọ edema. Eze na-achị ụwa mee edema. Bịa nara ekele n'edema. Ekele dịrị Chineke onye kwesịrị ntụkwasị obi, onye mere ka anyị dị ndụ n'ala ndị nke dị ndụ n'ụbọchị taa. Ana m enye ya ekele ọzọ n'aha Jizọs Kraịst nke Nazaret. Amen. Afa m bụ onye a na-asọpụrụ Paul Chukwuemeka Chikwem. Abụ m onye ozi Chineke nke na-ejere Chineke ozi na CPM, Christian Pentecostal Mission, nke ngalaba ya nọ na Festac nke Lagos State. N'ụbọchị taa, eji m ozi ọma bịa. Achọrọ m ka anyị tụlee uche n'okwu Chineke na ike nke dị na nkwuwa okwu, nke ndị bekee na-akpọ the power of positive confession. Ike nke dị na nkwuwa okwu ziri ezi. Nkwuwa okwu ziri ezi. Mmadụ nwere ike ịdị na-ekwu okwu, mana ikwuo nke na-ezighị ezi, ọ na-ebute nsogbu. N'ihi na akwụkwọ nsọ sị ike ọnwụ na ndụ nọ n'ire. Na ọ wụ n'ire ka ike ọnwụ na ndụ dị. The power of life and death, death and life, and the power of the tongue. Ọ dị ihe Chineke kenyere na ndụ mmadụ, ke mmadụ dị ndụ kwesịrị iji ọbụla dị carefulness jidesi ike, ọ bụ ire. Ile anya gaa gburugburu n'akwụkwọ nsọ, ị ga-ama na n'ezie na ihe niile Chineke kere, ihe niile Chineke rụrụ, ọ bụ site n'okwu nkwuwa okwu Chineke kwuwara ka ihe niile nke a na-afụ anya, ndị ka na-afụ anya sef, ọ bụ na nkwuwa okwu ka Chineke kwuru ka ihe ndị a ji pụta ihe. Ya mere ka a gaa n'akwụkwọ nsọ Genesis isi nke mbụ, Genesis chapter 1. M ga-amalite gụọ ọbụla n'amaokwu nke 3, verse 3. And God said, let there be light. And there was light. And God saw the light that it was good. And God divided the light from the darkness. Ka anyị kwụsị ebe a maka oge. Ebe anyị gụrụ ugbu a na-egosipụta anyị na Chineke na-achọ ịkụziri anyị bụ ụmụ ya ike nke dị na nkwuwa okwu. Jizọs ọkpara Chineke, o nwere ihe ọ gwara ndị na-eso ụzọ ya. Ọbụladị mgbe Jizọs agụụ na-agụ ya, ọ hụ osisi fig tree. Akwụkwọ nsọ mere ka anyị mara na Jizọs na-eche na onwe ihe ọ ga-enweta na that fruit fig tree. Mana ruo fig tree, ọ mịghị amị, onwe ihe o ji. Jizọs wee bọọ fig tree ọnụ, si ya mmadụ ọbụla irikwule from you anymore. N'ụbọchị nke ọzọ, akwụkwọ nsọ si ndị na-eso ụzọ ya ahụ na ọbụla dị osisi fig a akpọnwụọna. Ha si Jizọs, lekwa osisi ị bụrụ ọnụ ụnyaahụ n'ọkpọnwụọna. Onye ezi omume achị ya, sọ bụrụ na ị ga-amata ike dị n'ọnụ na onye ọbụla nke ga-asị, ọ bụ onye ga-eche, ọ bụ onye ga na-agba gburugburu, ọ bụ na ị ga-emepe ọnụ gị si ọbụla dị you mountain, si ebe a pụọ daba n'osimiri. Jizọs, ọ bụ na ị ga-ekwe n'obi gị na ihe ahụ iji ọnụ gị kwuo na ọ ga-abịa na mmezu, Jizọs a ga-emezuru gị ya. Ya mere, achọrọ m ka nwa Chineke ọbụla ebe ọbụla ị nọ, ka ị mara na Chineke nyego gị ike nkwuwa okwu. Ị chọrọ ikwuo nke ziri ezi, n'ihi na ikwuo nke ziri ezi, ị na-ekirieti ihe n'ime ndụ gị. Akwụkwọ nsọ si ọbụla n'akwụkwọ Hibru isi nke 6, ọ si site n'okwukwe emere ka anyị mara n'ụwa niile Chineke jiri okwu ọnụ ya wee dozie ụwa niile. Ọ bụ na Chineke jiri okwu ọnụ ya dozie ụwa niile, den gị nwa Chineke were okwu ọnụ ị na-ekwu dozie ụwa gị, dozie ụmụ gị, dozie ezinụlọ gị. Ọ bụ nwa gị mee ihe ọjọọ, ị bụọ ya ọnụ, ọ ga-adịrị gị mma, ị ga-anwụta, ị ga-eme nka. Nna, kedu maka ahịa? Nna ikwu anyị na-ama na-eji nothing day. Mba,
ihe awụ ihe Chineke chọrọ ka ikwuo n'ihi na akwụkwọ nsọ si let the weak say I am strong. Ya mere onye ahụ nke ike na-agwụ ya kwuo na ike dị m. Onye nke na-arịa arịa si na site na ọbụla dị n'ụtarị nke apịara Jizọs na abụ m onye nwere onwe m. Ya ka okwu Chineke na-achọ ka anyị kwupụta, ka anyị nwee nkwuwa okwu nke wu ezi nkwuwa okwu, ọ bụghị ajọ nkwuwa okwu ka anyị kwuo ka ndị mmadụ metara ya ebere. No, akwụkwọ nsọ si ọchịchịrị gbachuru ebe niile, mana Chineke apụ jejewe ọchịchịrị kedu ebe isi onye zitere gị mba. Akwụkwọ nsọ si Chineke wee sị ka ihe dị ihe adị. Ọchịchịrị ọnụ n'ụlọ gị, ọchịchịrị ọgbachiri ahịa gị, ọgbachiri alụmdi na nwunye gị, ana m asị taa n'aha Jizọs Kraịst nke Nazaret ka ihe dị n'ebe ị na-arụ ọrụ, ka ihe dị n'ụlọ gị, ka ihe dị ọbụla dị ebe ị na-ere ahịa, ka ihe Chineke dị na ndụ gị n'aha Jizọs Kraịst. Mgbe Chineke si ka ihe dị, o nweghị ekwensu ọbụla nke bịa sị ihe ama dị. Akwụkwọ nsọ si ihe ahụ wee dị. Ya mere nwa Chineke, ebe ọbụla ị hụrụ onwe gị n'ime ọnọdụ ọbụla, were ọbụla dị nkwuwa okwu nke ziri ezi gbanwee ọnọdụ gị. Dịka m na-achịkọta ugbu a, isoro m jee n'akwụkwọ Izikiel onye amụ Izikiel isi nke 37, Izikiel 37. Ịma ihe mere ebe a mgbe mmụọ Chineke wee kpọrọ Izikiel kpọba ya ọbụla dị n'olulu in a valley, si Izikiel eje gburugburu. Izikiel eje gburugburu, ihe Izikiel hụrụ ọbụla dị bones ndị nke kpọnwụrụ akpọnwụ, bones kpọnwụrụ akpọnwụ. Chineke asị ya ka ihe ị na-ahụ, ọ sị ana m ahụ ọkpụkpụ nke nwụrụ ọwụ na ha nwụrụ na ha akpọnwụchala. Chineke wee sị Izikiel ọkpụkpụ ndị a ha ga-adị ndụ ọzọ. Izikiel ahụbe na ọkpụkpụ dị ndụ ọhụbe na ọkpụkpụ mechara dị ndụ. Ọ sị Chineke amagha m. O nwere ọtụtụ ihe ndị na-ama, mana ihe Chineke na-etụwa ya anya ka anyị kwubie okwu site n'okwu ya. Chineke wee sị Izikiel achọrọ m ka ibu amụma nye ọbụla dị ọkpụkpụ ndị a, si ha otu a ka Chineke nke usuu niile ke ndị agha siri kwuo. Izikiel wee sị mụa wee buo amụma bujere ọkpụkpụ asị otu a ka Chineke nke usuu niile ke ndị agha siri kwuo. Ọ mgbe Izikiel kwuru ihe Chukwu kwuru ka ọkpụkpụ ndị a niile dị iche iche gbakọtaziri ọnụ. Ya mere taa amaghị m ọdị ọkpụ dị, amaghị m ihe nke nwụrụ anwụ n'ime ndụ gị, amaghị m the condition ị nọ n'ime ya na, mana ọ bụrụ na ị ga-enwe nkwuwa okwu, ezi nkwuwa okwu, a ga-enwe mgbanwe. Inwe ezi nkwuwa okwu, a ga-enwe ezigbote mgbanwe. Ya mere taa kpebie n'obi gị ikwu okwu nke kwesịrị ekwesị. Ebe ị lụrụ di, ọgụ na di ga-eme gị ha ọfụma, kwubi okwu ziri ezi. Nwa gị ọ na-aga akwụkwọ, ọ dị eme ọfụma, were aka gị tụkwasị ya n'isi, si ya site taa gaba n'iru n'ihe gbasara ya academics. Ya mere nwee nkwuwa okwu nke pụrụ iche, nke kwesịrị ekwesị, ana ọ ga-adịrị gị mma. Ka anyị kpere Chineke. Papa, anyị na-ekele gị ọzọ taa. Isi anyị rịọ na anyị ga-arịọta, anyị kọọ na a ga-emepere anyị, isi anyị chọọ na anyị ga-achọta. Onye nwe isi ọ bụrụ na anyị ga-emepe ọnụ anyị wee kwuo okwu si mountain a si ebe a pụọ, ugwu a si ebe a pụọ gakwa n'osimiri, isi ọ bụrụ na anyị kwubie ya, anyị nwee okwukwe na ihe ndị anyị kwuru na anyị ga-emezu. Ya mere taa ana m ekwubi okwu n'aha Jizọs Kraịst nke Nazaret nye ndị na-arụ ọrụ, nye ndị na-achọkwa ọrụ, nyekwe mmadụ ọbụla nke nụrụ olu m taa, na-asị Jehova ka ihe gị dị na ndụ ha, ka ihe gị dị ebe ha na-arụ ọrụ, ka ihe gị dị ọbụla dị n'ezinụlọ ha, ka ihe gị dị ọbụla dị ebe ha lụrụ di, ebe ọbụla e nwere ọchịchịrị na ndụ onye ọbụla nke nụrụ olu m taa. Jehova nke usuu niile ke ndị agha, ana m ekwubi okwu ka ihe dị n'aha Jizọs Kraịst. Amen. Ana m ekwubi okwu taa na-asị ị gaghị anwụ ọnwụ mgbabirichi, ị gaghị anwụ ọnwụ ihere, ị gaghị ekpu ihure n'ala n'aha Jizọs Kraịst nke Nazaret. Atụmatụ onye iro niile nke ha na-eme megide gị, ọ ga-abịa na mmezu n'aha Jizọs Kraịst nke Nazaret. Ọpụpụ gị taa bụrụ ihe a gọziri agọzi, mbata gị taa bụrụ ihe a gọziri agọzi. Chineke gọzie ọbụla dị ọrụ aka gị, ebe ọbụla ị dekwasịrị aka. Ana m ekwubi okwu ka ọ gaa n'iru n'aha Jizọs Kraịst nke Nazaret. Ị gaghị anwụ ọnwụ ihere, ị gaghị akpọbi ụkwụ n'aha Jizọs Kraịst nke Nazaret. Ọ ga-adịrị gị mma n'ihi na akwụkwọ nsọ si onye ezi omume a na ọ ga-adịrị ya mma. Ka ọ dịrị unu mma n'ụtụtụ, dịrị unu mma n'abalị, dịrị unu mma, dịrịkwa isi mbido telivishọn mma, ma n'ụtụtụ ma n'abalị n'aha Jizọs Kraịst nke Nazaret. Amen. Onye nwe anyị gọzie unu. Afa m ọzọ bụkwa onye a na-asọpụrụ Paul
Chukwemeka Chikwem. Abụ m onye ozi Chineke nke na-arụ ọrụ na CPM, Christian Pentecostal Mission International Festa Branch nke nọ na Lagos. Onye nwe anyị doo n'ọfụma, doo n'nsọ n'aha Jesus Christ nke Nazareth. Amen. Mana echefukwala otu ụbọchị Jesus ga-abịa, edekwa na nkwado. God bless you.